Youth Social Club akwụlugo. Youth Social Club akwụlugo. Omelika fakwulu. Youth Social Club odogwo. Youth Social Club odogwo. Youth Social Club odogwo. Omelika fakwulu. Youth Social Club odogwo. Youth Social Club adigo. Youth Social Club abatago. Omelika fakwulu. Youth Social Club odogwo. Youth Social. Youth Social. Youth kwezwen. Ọdịmma youth. Social Club of Nigeria, Igbo-Ukwu bụ isi million, anyị ekene unu. Ekene anyị na-enye unu maka ife ọmụnụ meleme. Ekene anyị na-enye unu maka ọrụ ọmụnụ ga-alụ n'ọdịnihu n'ebe a na-eji ebi anya. N'ọnya na-ebute umengwụ. Youth Social Club nunu zuru geme. Youth Social Club nunu zuru geme. Unu kalile okwu unu bụzi odogwu. Asị na-eto dike na nke o meleme omekwa ọzọ. Ọrụ ọmụnụ na-alụ n'obodo erikanu. Jide nnukwu n'uchi Youth Social Club na-erika. Think of what you will do for your town, not what your town will do for you. Ozioma nke a ka Youth Social Club nke Nigeria Igbo-Ukwu headquarters na gbasara ọra na eze. Unu amago na okenye adịghị nọ n'ụlọ ma ewu amụọ n'ọgbele, mana okenye dahie ụmụ youth ọgbazielie obodo a na-aga n'ilu. Onye na-ejele obodo ozi, obodo a na-ejele ya ozi. Ị na-alụlụ obodo ọlụ, obodo a na-alụlụ ya ọlụ. Ma ị na-agbalụ obodo ọsọ, obodo a na-agbalụ ya ọsọ maka na obodo erike. Anyị ekenebe nnukwu eze nke na-achị nnukwu obodo Igbo-Ukwu, His Royal Highness Igwe Dr. Barrister Martin Eze Idu 2 n'Igbo-Ukwu, Niger Opticals Nigeria Limited. Idu onye ọma na ị ga-achịka anyị nke ahụ. Kedu maka High Chief F.O. Umokiche Ezelioha Alọ nke izizi n'Igbo-Ukwu, Traditional Head Obiuno Quarters. Chief Sir Mike Nduka Oji nkịtọ n'Igbo-Ukwu onye ọma n'ịdanye ụsọ. Traditional Head Ihite Quarters n'Igbo-Ukwu. Oji jidekwa ka ichi jidekwa ka ichi Chief E.E. Okoye ọdụ nke Ibua, Traditional Head Ngo Quarters n'Igbo-Ukwu. His Excellency Dr. Chekwube Ezife ọkwa dike Igbo-Ukwu, First Executive Governor nke Anambra, anyị kwe n'azụ. Ọrụ obodo amago na mmadụ ka eji aka na nkwụdebe ọgụ n'ọnya akazi ọnụnụ ya. Anyị kwe n'azụ. Ije
ọma eze Chinebula agha nke pụtara ife na nke zolezo onye ọma n'ịdanye ụsọ Nze Fabian Uchenna Ume eze Chinebula agha nke izizi na Igbo-Ukwu National President Youth Social Club nke Nigeria Igbo-Ukwu Headquarters Chairman Executive Director UFA Interbiz Limited na Abuja Osisi Kakwubia Keneli Basilu Igbo n'Irika First National Vice President na Youth Social Club Full Option Resources Limited na Kaduna Kenneth Ezegwu Onwu Sokwa Powerful Civilian Second National Vice President na Youth Social Club Executive Director ASKEN and Company Integrated Ventures Limited na Ilori Akanedela Nyakwubia Keneli Dr. Innocent Igwe onye nkuzi anyị na Nnamdi Azikiwe University Ọka ife anyị na-ekwu ka ọ na-ede okwu Chukwu mewe n'ike Adolf nwoke ọma nwife bụ ife ngalasi na Chukwu adịrọ ụmụ mmadụ ga-alachi ibefa dịka ube Assistant National Secretary anyị Divine Arms Links Resources Limited na Warri Commodore Edwin Chabwizunokwa National Treasurer Winchies International Limited na Onitsha Ezi Nwokonkwo bịa Keneli Engineer Obunnem Okonkwo National Financial Secretary Transport Resources Limited na Lagos Chukwuemeka Okoli Sokwa onye ọma n'idu soil National Financial Secretary kedu maka Godwin Okoye Dibango Naba Public Relation Officer National Timothy Mmadabuchukwu Uzuegbunam National Assistant PRO na Youth Social Club onye ọma Peter Nwegbu Dr. Biafomanya National Chief Defense na Youth Social Club anyị dị n'aka Ikechukwu m waso n'aka na-ejele obodo ozi Ike Motion National Assistant Chief Defense na Youth Social Club olu onye olu ochie Betland Nwokoye National Protocol Officer Jonathan Okafo bịa Keneli onye ọma na-aba Assistant National Protocol anyị kedu maka John Okoli ya nwa bụ National Storekeeper na Youth Social Club Izuchukwu Okonkwo obodo Mbakọgụ na Jos Assistant Storekeeper onye ọma n'ịdanye ụsọ Comrade Jude Okiche Chairman Project Implementation Committee na Youth Social Club nwere mmadụ Emmanuel Osunkwo nọkwa ya Secretary Project Implementation Committee BIC Emako Nigeria Limited aka na-eme building materials na Igbo-Ukwu nwoke elighị alele anyị ekenebeze ndị jiri Youth Social Club na gbogbo asị na nwa mbụ ejere ije nke bụ ọ ga-agba n'ọsọ Late Chief Lawrence Obiesie enyi kwa nwa Pioneer National President na Youth Social Club nke Nigeria Igbo-Ukwu Headquarters ọnwụ na bụrụ mmadụ ife
mana nya melozoe Chifu Bayo Zanyakara nwanne m n'Igbo odogwu omelora n'irikanu olomilu lerika akonu uche Chukwu nyere gị ya ka ije alụlụ ụwa ọlụ jidekwa ka iji na Chukwu nna ga-akwụ gị ụgwọ omelora n'irika Tekok National President na Youth Social Club nke Nigeria ọrụ omelu ka ije ekwu maka ya ezi nwa ụfọdụ mbịa keneli John Paul Niduso JP Technicals Limited na Jos Third National President na Youth Social Club nke Nigeria anyị na-elotakwa late Maazị Chukwuma Okoye Kozi afụdị mkpa ifo na-eme mana ọnwụ dị egwu onye nke nọchiri Youth Social Club bụ ife a kedu maka Chief Lambert nke anyị Eze Ọhatualo 5th National President na Youth Social Club eto dike n'ibo meli n'oge melili ọzọ ndị niile chiri youth ife niile delu youth akwụkwọ na ndị lụrụ ọrụ n'otu ụzọ maọbụ nke ọzọ anyị ekene unu ncha ka anyị na-enye unu ekene ka anyị na-eri okwu unu alịlịọ onye ọbụla malụsigoli na ọlụ ọdị agwụ agwụ ọlụ ọdị agwụ agwụ because to whom much is given much is expected Eze Chineke ndobịa Chief Innocent eze nwanne onye ọma Niduso etu onye si eme n'obodo etu ọnwa ka ekwesị akpụ ya Eze Chineke ndorika Sieko Industries Limited n'Ọnịcha onye nke m the 6th National President Youth Social Club nke Nigeria Igbo-Ukwu Headquarters Chief Leonard Nwangwo Ogbuefi ọdụ igu ikuku bughalisi ọdụ igu ọ ga-edebekwa ebe o si butie onye nke ịsa chịrị President nke Youth Social Club Youth Social Club erikanu ife unu na-eme n'ụwa n'orika anyị akpọbazie ndị na-enyezi anyị ndụmọdụ nụ na nwa nwere ezi nna nwa na-elubelu nna ya isi ụkwụ adịghị akpọ ya n'ọgbọ mụ na mmogo n'ọbụ nwa na-emesịa wee bụrụ nna na nnụnụ ọbụla nke na-agba egwu n'ilo ife na-akụli egwu nọkwa n'ime ọfịa onye chili patron onye chili patron onye chili patron o nwere ife ọ na-eme onye mbụ anyị na-akpọlite ọgaranya nwere amamife Chief Antonio Biume ọchịkọta Igbo-Ukwu Chairman Board of Patrons nke Youth Social Club of Nigeria Igbo-Ukwu Headquarters onye na-ekwu okwu bụkwa Patron na People's Club of Nigeria nna ndị nna anyị nwere oke osisi eji eje mba oke osisi eji mali mba obodo na-enwere nnukwu mmadụ nwanne m na ife kwalifa onye ka anyị na-ekwuzi maka ya Chief Christopher Ikechieze MFR Ugwumba Igbo-Ukwu nkọba akụkọ maka gị iru efere egwu m ga-eju azụ efere egwu m ga-ejukwa Ugwumba onye chi gị na ojizi mmanwụ Ugwumba onye nwere gị na onwere odogwu Patron Youth Social Club nke Nigeria Igbo-Ukwu Headquarters
Robinson Nwakile Ezife ahịa ji eje mba Igbo-Ukwu Petron anyị ka ibụkwa PG Emeritus Igbo-Ukwu Development Union Director Federal Ministry of Finance Abuja Secretary General Association of Local Governments of Nigeria. This is to mention but a few. Patron Chief Chris Okonkwo Ezakudo Igbo-Ukwu egwu nke a ka iji abụ unu ume maka ọrụ ọmụ nnalụ n'obodo Ezakudo Scholarship na Igbo-Ukwu ọ gị nwa aka Chief Sir Joseph Atijita Ochendo Igbo-Ukwu eze ọchịla ọzọ eze akụ ilili eze Chinedu oji efie mọgọ odogwu ifi sụlazụ erika fancha na-emesi ọfụma na ụmụaka ịzụpụtara na fa azụpụtago ndị zụpụtara mmadụ ya ka iji bụrụ ọchịla ọzọ Chief Jude Osude nọkwa ya ọdụa na Igbo-Ukwu ọdụa na Mkpọ eze Chinawala ọfịa isokwa na Petron anyị ekenebezie nnukwu nna anyị ukwu Petron Chief Anthony Okafor eze Nwagu Igbo-Ukwu Group Managing Director Ano Chemicals Cosmetics Industries Limited na Lagos Chief Martin Ike Ohamadike Igbo-Ukwu Chairman Waterform Industries Limited na Onitsha Ezani Ezobi Digbo Chief I.N. Onyemenam Amia Group na Nnewi Nze Chance Okeke Eze Mbanefo Esuche Chukwume Babs Technicals Ochilozo Sajaki no Kolio Ogbuefini Danyuso Jokins Electronics Nigeria Limited Osona Petron Ajio ndị eji mara Onitsha ndị eji we mara Alaba Chief Christopher Ike Omemgbochi ezigbo afọ amaka Chris Loko Oloko Ifeanyi Chukwumoke n'isowe bili Ọzọ Igbo ndụ n'isowe bili Ugochukwu tubelo Ifeanyi na-eji ama ọgaranya n'inwesili enwe Ifeanyi Chukwu & Co Nigeria Limited 1010 Transports Nigeria Limited Quality Plus Petroleum Nigeria Limited Organizulu Keme Lotakwa na Petron bomume Petron bomume Sa M.O. Ezaflugwe JP KSJC Iso n'onye mere kwa ife ọpụtata na mmejizi na onye lụrụ nya na ọ dalụzi tata welo fo nke ịlụrụ alụ God bless you sir Petron Evangelist Joseph Chukwuemeka Ezekoli Joe Bros Emmanuel Ugochukwu onye ọma bịa fụmanya ihe ụmansin ezome ka ọ dị mma Petron na-ekwesị unu ekwelugo na Petron na-ekwesị Petron na-ekwesị Petron na-ekwesị Petron na-ekwesị Chief Ray Ezekoye Petron na-ekwesị Ezaflugwe of Igbo-Ukwu Petron na-ekwesị Deputy Registrar Federal Polytechnic Oko Petron na-ekwesị Petron Professor Ifeanyi Chukwu Ike Petron na-ekwesị Petron Dr. Chuka Mosu Petron na-ekwesị Petron Sir Anthony Okoliuda Petron na-ekwesị Kingwa bụkwa Petron IDU Cardinal Branch Petron
Petron Ngozi Blessing Ezim Blessing Ezim Ezioyi Mama Petron na-ekwesị ekwesị New Dimension Opticals Limited n'Ilori Petron na-ekwesị ekwesị Petron Chika Eze Petron na-ekwesị ekwesị Lasa Petroleum na Kaduna Petron na-ekwesị ekwesị Chief Adolo Keke Petron na-ekwesị ekwesị Ezobi Udo nke Igbo-Ukwu Petron na-ekwesị ekwesị Petron Lawrence Ume Petron na-ekwesị ekwesị Air Condition na Benin City Petron na-ekwesị ekwesị onye ọma Ruben Nwobi Petron na-ekwesị ekwesị Mbugo Nwobi Petron na-ekwesị ekwesị Sanu Petron bụ omume Petron bụ omume Matthias Okafor Petron bụ omume Eze na-eme akụ Petron bụ omume Mabros Nigeria Limited na Kano Petron bụ omume Chiko Okafor sokwa bilio Petron bụ omume nkịtị adụrụ mmọnụ nọ Petron bụ omume Petron John Ezilo Petron bụ omume onye oche njenje mba na Ilorin branch Petron bụ omume Petron Charles Eze Wudo Petron bụ omume CO Eze Photos na Jos Petron bụ omume Social Club of Nigeria Igbo-Ukwu bụ isi mmili Osinachi Ekenunu ifeomunu ga-eme n'iru nye ka eji enyesi unu ekene n'ebe a na-eje dị anya egwu ma pụta n'ọgbọ egwu ma amalite ije n'ebe ka anyị na-eje enyi mba ka anyị na-eje Alaba ka anyị na-eje enyi mba ka anyị na-eje anyị ekenebe Ezinna Nicholas Okoye Governor Youth Social Club Aba Branch Minico Nigeria Limited Obiora Obeke nọkwa Deputy Governor Aba Branch Bonivin Nigeria Limited kedu maka Matthew Mefo Esquire Ide na Youth Secretary akachalacha na Aba Branch Samaki Okoye nọkwa Abbas Commercial Agency Limited na Aba Trustee Youth Social Club Aba Branch mmadụ ka eji aka John Ike Okeke Ikechukwu Bịakeneli aka na-emeta ya na Aba Oluomilulerika Chairman Obiuno Development Union Cyril Chibike Nwokoma Ijeje Mba William Suchabwis biko gị bịa gbalụ m egwu omenka nidu sonu Ijin Ezani nọkwa ya o sokwa na ndị jibilio alụnsi nkwasị nkwa Chukwu Emeka Okafor Bịakeneli onye ọma n'iso webilio Financial Secretary Aba Branch Edwin Uche Okonkwo Aba Branch nwere akpụ mmadụ Gladys Ike Umojiakụ Treasurer Aba Branch Ezinna Okechukwu Okoye nọkwa ya Assistant Secretary Aba Branch Antonia Nibogwe Aba Branch Elika Godwin Uchukwu Emeka Okoli Bịakeneli onye na-ekwu
maka tata ọmala ibe chi ga-abụ okwuta amaechi nwanne Osinachi bụ ibe a Godwin Chuks Enterprises Limited na-aba aka na-emebe high quality motor parts n'ụdị dị iche iche arabụzie m enyi mba ego ka m na-ejezinu Lagos ka m na-eje achọba dị otu anyị Arinze Ezeobi Governor Youth Social Club na Lagos branch Arinzesin Pharmaceuticals Company Limited Michael Valentine Eze Nwankwo aka nedela anya akwụkwọ na Lagos branch nwere oke osisi nzebasilo sokwu bịakeneli onye ọma n'ịdanye mma eze omenyi lọrọ nwanne n'ịdanye ụsọ onye ọma n'ịdanye ụsọ Obasi Group of Companies Limited na Lagos Chukwuemeka Obinwa Mekas International Nigeria Limited onye ọma Fred Okafọ sokwa ezigbo nwe Chidime ọrụ ọma ịlụlụ ebuka Marcel Mmaduka Amalukwe Gabriel Ikechukwu Eze Nwankwo Badike Bamba Lagos branch Elika Eda mmadụ abụ Chukwu Ugodi n'obi Okafọ bịakene onye ọma n'idoso Chief of Bariga otego gị n'ọlụ maka ọdịmma Youth Social Club nke Igbo-Ukwu Rotarian Ọnụsụlụ David Ugochukwu Ogbuefi Dafcos Trading Company Limited Amadi Abuchukwu ezi nwoke egwu bịakeneli Emmanuel Biafumanya Edom Electromat Limited na Lagos Evangelist Emauche Okafọ ọnụ na Okulani Chukwu Chairman National Prayer Team nke Youth Social Club ọ bụkwa Chukwu nna ka ji wee hili isi onye ogologo Biafumanya Oloye Mazda Odogwu Gabriel Eze Nwosu Ifemele Mma Gafco Interbis Limited na Lagos anyị si Lagos anyị ejebezenu n'ugwu Awụsa Jos branch ka anyị na-eje onye Bible iru Maazị Cyril Eze Governor Youth Social Club na Jos branch Sagasin Nigeria Limited Ikechukwu Okoye nọbụ ya Deputy Governor Jos branch kedu maka Comrade Godwin Okonkwo aka na-ede akwụkwọ na Jos Chief Omemgbe Ojie Uchenna Nwandoka Uchedonu Nwandoka anne mụrụ gị mụrụ nwa onye nwelu gị nwere ife onye chiki n'oji odogwu nnukwu mmadụ Chief Executive Officer Don Gracewell Equipment Limited na Jos Ifeanyi Chukwu Anigbo sokwa Anyi Fans Enterprises anyị ka nọ n'ugwu Awụsa na Kanu ka anyị nọ anyị sizie Kanu anyị ejebezie na Kaduna ije afụgbu elota nnanụ ya nna nyelugo Uche Gilbert Ezekeke Governor Youth Social Club Kanu branch Owele ndị Igbo bịakeneli Chikwendu Okoye Odonga onye ọma n'ịdanye ụsọ Deputy Governor anyị na Kanu Chikelink International Limited na Kanu Okechukwu Charles Ilo
osisi eji amato aka nedela anya akwụkwọ na Kano branch Alexander Chike Sokuya Echike Muwa Member Elders Forum Committee Chief Martin Dike Obaka 1 Ozuome North and South OD Martins Limited na Kano kedu maka Oluchukwu Menwune Eva Young Ikenna Eze Aṅụrụ Ndike nwokocha bịafụ mmanya ezigbo oyi mama ọnọdụ ugo na ọdọrọzi egbe mma The Case Global Link Limited na Kano onye ọcha na-ele ibe dị oji Obinna Ezilo mgbachukwu chetara onye olibezienu na-efele nkụwa Osielo Agro Industries Limited na Kano Sunday Udo Ekwutosi Sunny Mo Agric Interpeace Limited na Kano anya bata Kaduna Anazodo nọ n'ọlụ Eno Chukwu Anazodo gọvanọ anyị na Kaduna Menchas Nigeria Limited Samak Anthony Ifako Ọchaghudo Dika Flopusiogo Chief Martin Sokonkwo Chukwudi Nwokonkwo Eze Ndụdị na Chio Ọgaranya n'ichizugo Egwu Osinachi ka o ji wechi ọzọ Chibike Okoye Sankara Arapụzemu Kaduna Abuja ka m na-ejezi ebe ife niile na-eme Uche Yu Okonkwo Soj Oji ihe dike Governor Youth Social Club Abuja branch Richard Chukwudumofo Ogbuefi Nnanyelugo aka nedela anya akwụkwọ na Abuja Chief Innocent Okoye mmiri na-ezoro ọra Igbo-Ukwu mmiri na-ezoro ọra Agụata Eze Ọhaziruchi ọrụ omenala karịrị akarị Petron anyị ka Igbo Deputy Director Federal Ministry of Power Abuja Youth Social Club ka nchọba oke nwa na-emela obodo ifeọma ọzamgba akpọrọ ya Chief Peter Ezifeka nwata nkwọcha Executive Officer Beaches International Hotels na Abuja ebe anyị na-atụ ụtụ mmanụ Chief Chukwudi Odumegwu Oyeku of Lagos Petron Youth Social Club Abuja branch Odus Group of Companies Limited Julius Igwe Nokwa Bokno Chairman ITU Abuja branch Ogbuefi Gburugburu Prince Emeka Okeke Ewenike Lawrence Practical Furniture and Interior Nigeria Limited na Abuja Vincent Mwabese Meto Financial Secretary Abuja branch Office of the Auditor General for the Federation na Abuja Arabuzem Abuja mụ na ndị egwu m ụzọ eje n'ebe ka anyị na-ejezi anyị ejebe Ọnịcha do ije anyị ejebe Ọnịcha do ije haya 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 sume ija shambele jo anya batoto Ọnịcha ka nchọba dị na-ejele obodo ozi yo ife inwe n'Ọnịcha erikanu ndị ọmụnụ dị ụsọ Livunus Elochukwu Eze Mmụọka
Nwabenna n'etiti na Igbo-Ukwu, Governor Youth Social Club Onitsha branch. Anyị nwere nnukwu mmadụ nwoke na-ejele obodo ozi ife anyị na-eme n'obodo n'ọsọ anyị eme ife anyị na-eme na chọọchị n'ọsọ anyị eme onye anyị fụrụ n'anya Sa Dr. Okechukwu Okoli Ọba Chukwu Gozak Emperum West African Limited. Elo Chukwu Okoli nọkwa God's Divine Company Assistant Secretary anyị IG Eze Mmadụ Abụchi IG the Police n'Ọnịcha. Ikechukwu Okeke Mbuzenibo Ụzọbịa Agro Allied Limited Ọgọm Chukwu Emeka Okeke Ụbana Eneke n'Idanyụ Nsọnụ Ụta gbala Eneke oriri ọgụ mkpụrụ akụ Commander Anambra South Strike Force Omdia Okut Vigilante dị n'aka na Nigeria. Osunkwo Orimiri Joe Martins Ugebe n'aja Iso na ndị Jibiri na Onitsha branch. Chibuike Abatam onye ọma n'Idanyụ Nsọ onye ọma na Malaysia Chi Santana bịafụ mmanya Ụzọchukwu Afamde Udoye Igiligi Secretary Onitsha branch Youth Social Club. Okechukwu Udechukwu Okenigbo anyị si Onitsha anyị agaba Rivers State Port Harcourt ka anyị na-eje Fabian Ugochukwu Ogbuefi n'Idanyụ Nsọ Governor Akachalacha Chairman Director Faculties International Nigeria Limited. Ogbuefi n'Izulu Keme Ogbuefi n'Isowehibe Ogbuefi n'Ikalilokwu Arinze Okoye Aris Global Eze of Osinachi 1 n'Igbo-Ukwu Deputy Governor na Port Harcourt Comrade Innocent Ibe Okuda Ebube aka nedela anya ọkwa na Port Harcourt. Gabe Chu Umokolo Ugo na-esi na nna wee feli nwa ya. Kedu maka Charles Mokolo onye ọma nwizu na zodo agba ebe n'Idanyụ Nsọ ezigbo oyimọma onye na-agbasapụ aka ya na-elota mmadụ ibe nya ka ife ọma na-abịanụ Chukwu na-agọzi onye ka onyinye onye siri dị Youth Social Club na anyị bụzi odogwu anyị so wee hibe obodo kwelugo na anyị so wee bilio obodo kwelugo na anyị so wee bilio ụwa ekwelugo na anyị so wee hibe Ogbuefi Ikenna Ike investment odogwu obodo kwelugo na anyị so wee bilio onye ọma Andy Mosu Andy Motos bịafụ mmanya obodo kwelugo na anyị so wee bilio Ifeanyi Okonkwo Bịakeneli Dansana obodo kwelugo na anyị so wee bilio Uchenna Okafọ nọkwa ya UC Tires na Port Harcourt obodo kwelugo na anyị so wee bilio Uchenna Sinwosu onye malụ nọkwalụ Nwanika Ambet Hospitals Nkwelezu na nka Peter Okoli nọkwa ya Ezelu enu ego n'Igbo-Ukwu obodo kwelugo na anyị so wee bilio anyị ejebeze na Warri mmadụ ka anyị
Chekwube jebe obodo ekwelugo na anyị so wee bilie Gọvanọ Enochukwu si Okoye Sochukwu ma onye ụka obodo ekwelugo Okoye Tires Limited na Warri Deputy Governor Ifeanyi Charles Okafor Akwenwebe obodo ekwelugo na anyị so wee bilie London Togo Biakeneli Icopat Global Services Chairman IDU Warri Branch CC Ezechiedo God First Akanedela Nyakuko obodo ekwelugo na anyị so wee bilie Onyoma Solomon Njita Solosco Limited Odogwu obodo ekwelugo na anyị so wee bilie Pioneer Governor Ọkụ Imwele na Chawa ụwa ekwelugo na anyị so wee hibe Bia ezinwu mmadụ n'ukwu oke nwa n'ide anyị mma Chukwu nyere gị akụ n'ụba na onye nyere gị obi sali ọrụ omenalụ n'obodo na-akụrụ gị aka scholarship ị na-enye obodo na-akụrụ gị aka ọgụ ị na-emelụ ndị na-eti egwu obodo na-akụrụ gị aka Iru Prince Nigeria Limited ọ dị na nwata bụla ọgaranya Chukwu emego nyeze n'uju Chukwu jekweze koye onye ọma n'ịdanye ụsọ Ogbuefi nke afro n'anya maka na adị eji ọnụ etinye azụ n'ofe Nelmark Tools Limited Treasurer U Social Club Warri Branch Ọkamgba odumodue ọnọkwa ya Chukwu Emeka Umennaka B.E. Umennaka and Company Limited Financial Secretary U Social Club na Warri Branch kedu maka Chinedu Uba Chisbon International Company Limited na Warri anyị ekelebezie Ambassador Uchenna C. Okafor Warri Branch Ambassador to Bayelsa State Sinaco Nigeria Limited U Social Club Erika ifunu na mene n'ụwa n'orika na mmadụ kalịla akali Bini Branch mụtara Warri ga-amụta nwa ọzọ ije Gọvanọ Nelson Osunkwo Obi eweta akụ The Modern Boss Limited Innocent Ezenwu Igbo Biakeneli IE Commercials Limited Chief Anayochukwu Nkwọka Ezeọkụ nwanne Ugochi Meleze Mmadụ Abụchi Remigius Ọnụebis aka na-edela anya akwụkwọ na Benin City kedu maka Rafael Ume Obiadumbuga Ikenna Nwobi nọkwa Silver Power Global Nigeria Terry O. Oba Okwueme Adolphus nke anyị Ifechi aka na-eme electricals na Benin anyị si Benin anya n'abazi n'Ilori
Polycarp Okwudili Umenihe, Akamel Bonaventure Abalaka Zani, Secretary Ilori Branch Sir Anthony Umobi JP, Ezi Nwandidi Igwe Bekeneli Onyoma John Nirika, Pioneer Secretary Youth Social Club Ilori Branch Fabian Ezilo, First Making Investment Limited Nelore, Chekwube Chukwukeke Bekeneli Chinedu Foundations Nelore Nemsekie, Adibani Nabajeli Mbanogana Anya Jesuko Nigeria Manofolu Newi Anedobu Newi Igbo-Ukwu Bokemba, Sunday Shagwizu Governor na Newi Branch, Managing Director His Grace Investments Limited, Omena Supermarket, Chibike Mwoneke Nokwya, Deputy Governor Newi Branch, Ezeji Chukwemeka Ezenibe, Honorable Gentleman Amalamaka Odakuko na Newi Branch, Isaac Okonkwo Nokwya, Member PIC National, Isaac Okonkwo Shopping Center and Restaurant opposite Old Apex Hospitals, Chijoku Meka Obiakeneli Oyimweze Kweche Oji Manuel Mogodogwu Mokomani Zulukeme, Great Joke Limited Chief Entertainment Officer, Chukwujoka for Imama Isi Electrical Engineer Kachalacha, PRO na Youth Social Club Newi Branch, Secretary General Opiuno Development Union, Notroko Fecha Ebelo Bodokwe Bodos Rentals Nirika, Ivani na Chejo ni Chanot Zinabanyi Bodos Rentals Walifenine, Youth Social Club Unibunu Nemenenu Wanorika, Ndani Mola Fanegu Umu Wanyatana Mota, Ndani Mola Fanegu Umu Wanyebu na Mebu, Youth Social Club Erika, Youth Social Club Erika na Njena Bogelio, Anyi nwele bu nwefuo na Njena Bogelio, Anyi nwele ndi chile chichi, Anyi nwele ndi gụrụ akwụkwọ, Anyi nwele ndi batara ego oyibo. Youth Social Club ifunu na-emele obodo erika, jidenu kunu jio ana alụ ọlụ, ma dị ekene ndị na-alụ ọlụ n'ọnya na-ebute ume ngwu, eto dike n'ife omelụ n'oge emekwakwa ọzọ. Osinachi nọ n'ọlụ, n'Osinachi nọkwa n'ọlụ, ị na-alụlụ obodo ọlụ, Osinachi a na-ekeneghị, ị na-ejela obodo ozi, eze Osinachi a na-ajaghị ike, Mina gbala obodo ọsọ n'nkwa gị mele onwe gị o. Ị ga-ebu akụ na mmụọ, onye ga-ebu akụ na mmụọ. Ije sama sawa haba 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 sawa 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 ije haba. Youth Social, Youth Social, Youth well. Long live Youth Social Club of Nigeria, Igbo-Ukwu headquarters. Long live Agota Local Government, Anambra State. Long live Federal Republic of Nigeria. Long live Igwe-Ukwu International Bank. Yeah. Yeah.